Bindu ya mgbe gara aga ka ha bụrụ nsogbu m ihe gara aga agago nke dị mkpa kịta awụ ka o si agbasa m ahụ onye ahụ ọwụ ihe ọjọọ ngwagwagodu m ya ahụ ọwụ ihe ọjọọ ya wụrụ ma na ọ bụ usu ma ọ bụ usu ma ọ bụ usu mụ enwe ike ịhapụ ada ihe na ha na-ekwu nnọọ na-asịtọrọ ọnụ ọ aka ọrụ mmadụ aka Chineke adịghị ya ndị ama bụ onye mgbu m ga-eme ka ha mata na Nneka ịhụgo dị anya nwaanyị a nlelu m ịhụgo dịka nwaanyị a si nee m anya dịka na mgbe ahịhịa ijuru oyi ada ijikọ oyi ije dị na ndidi Onye? Chief. Ada. No. Oh, dan wandam. Saya gimana? Aduh. Nanda gua. Dalu. Nanda gua. Ugbu a ọ na-apụ. Ọ na-ebere osisi karị kudo ya n'ụzọ. Kita. Ya. Dapat mana? Mana ya? Chief. Gimana nih begini? Ay, marama. Ada. Sebenda ya, apa sih? Mau bahaya di desa berapa? Chief, afum na aru amaka gini no. Kau sebagai ni.
Bagene kumano ya amoko no na aha de mo na gana bu mo bu na imere mo bere ya ozi ha na bu mo ba ito na bam Chief ada de ka gin ada bia kwa nwere mmiri juru oyi akụ ego dị mmiri juru oyi ka anyị bido godo ebe ahụ ngwa ka ndị nụrụ anụ na-ebe ka ndị anụ gị na-akwa ije dị ka ndị nụrụ nwanyị ọma na-ekwe ka mmiri asị nnọọ dị ka gị mgbe a gụrụ mmiri aka m matụrụ dị nnọọ ka mmiri a n'ime ha ndị ọcha kpọrọ friji ka ọ na-amachu ala ka esi bupụta maka ọnwụ deme nnọọ na mmiri ịkụ iri m ihe ndị mkpa ndị ọzọ m chọrọ ka igboro m bụ na ka izizi bụ na ama na ịma na ebe ahụ n'ọnwụ nwe nke ibu ọ bụrụ na ịma na obere oge na-abịa abịa na ọnụ kwesịrị ịkwụ m ụgwọ ụlọ anya ọma ada ka ndị ekwu maka ya mana ịzọtụzi nke nna ya ọtachaghị ofuma bụ na amaghị mme maka Nnamdị ji m ụgwọ ahụ gara aga kema aba na ha agwaga mgbe na ohe ekpegbaga nwa arụ ala juru isi ma na ha ka atụmatụ kedu ife ma iji agwa m ihe nna okwu a wụ okwu kwesịrị idere gị na Nnamdị ọ bụghị okwu dị na agbata gị na Nnamdị ka ihe iji agwara m ihe mere na bụ na ihe kwuru bụ eziokwu na ọ kwesịrị ịdịrị m na Nnamdị mana ihe m ji agwa ya bụ na m nwekwara na ụzọ ebe na agbamọkwa na ịtọ kwesịrị iji nyere Nnamdị aka na-ekwu ụgwọ na maka jebe akwụsị dị n'ụzọ nwoke ifugo m nwe ihe nna ahụ enweghị m ego mmenye Nnamdị ada ihe niile ọbụdị nwere ego otu ahụ si enwu nnọọ ka tomato ndị Jos na-acha ka m ọkwụrụ eze ma nne ego demere gị otu a mana ị na-abụghị ego ya na-ekwukwe n'okwu ya bụ ụmụ ụzọ ihe na-abụ ị kwesịrị imenụ na-aga ịma ego nọ na-akwụ n'ofu ahụ ka ahụ gara aga ka dị akwụbeghị ka ahụ aka dị akwụbeghị nke ahụ na-abịa na enwere m ike ịtụgharị uche n'ime ha enwere m ike lekwa ya Chief ihe anyị na-eme aka emegharị ahụtacha m ihe na-akpọmata ada esi anya aghọta ịbụta ata ihe na-akpọrọ gị aha ada mere m Chief bịa maka na ọgbakọ bụ ihe ibere ime taa ịhụta na ọsọ ada chere n'ọnụ n'ọkụ ka ọkụ fuelu na ka o si dị n'ụdị nwaanyị dị mma ga-ebụkwanụ ị na-akọwa na-asụ nnaba n'ụlọ eche m egwara ndị mana ọgụ ama m n'ọdụ arụrụla mana ọ Nnamdị na-akwụ ụgwọ ya anyị ga nwere ọrụ n'ụlọ anyị nwere ọrụ biko bịa lawa esikwa nlaba mma ala mana ụgwọ na ọkwa na ụgwọ ụlọ ga-ana Chief ọ kwefu n'ụwa ọzọ onwe ihe m ike ijikọ na gị chụkwakwa na ihe ọjọọ onye ihe m ike ijikọ na gị biko bịa lawa na ọ dịka ọ bụ ihe na-eme na kichin ka ndị metọpụ ya ekụzina n'ụdị okwu a na-ada ihe na-eme na kichin na-ada mana ka m bịa ngwa Nnamdị batasịa na-abịara mmechigata azụ ọ gwa m ike hapụrụ gị ụlọ maka ya mana Nnamdị ifuru enyi m nwa ya Abigail Amaka
Amakas. Right. Ka mo ka no nwaanyị ị ga-ahụ otu anọ ọhụpụ anya. Kemgbe matara Abigail ọ enyi nwaanyị ka Amaka. Ọ maka. Chere but mana imasi Abigail mama karịa ada gị. Ha! Lego ya. Abigail mara maka ya ada nke m. Ịma ị na-elekwa ada anya. Nkwụtụ nwansị acha. Na-acha n'ọkụ ụtọ ọcha. Ọ chọrọ aka gịnị? Ugo biko chee ka nnama. Ọ chọrọ ka nnama. N'oge agaala ọ. Enwebe m kwesịrị ịga ga hụ Ejike. Enwe ha kwesịghị ibu. Ugbu a. Emecha ka anyị kpọọ maka Abigail na Ejike mpi. Enugo. Nsogbu adịrọ. Nọ m na-ekpọ m n'ekwentị mara ebe m nọ. Ama na ọ ga na-eche nkịta enwere anyị kwesịrị ịga. Nnamdi. Emere gị kpọọ m. Na nsogbu adịrọ. Hello Mike. Ihe na-eme adịrọ mma. Ọ dịrọ mma. Ego si gị tinyere m ka ị tinyere m. N'ime sansi gị tinye m sọsọ teta ka ị tinye. Ka ị chọka njiri ego afọ m? Biko, achọrọ m ego a. Ọ bụ na ijizi aka nọmba ma ịgwa m ka m zitekwara gị ihe ọzọ. Inugo? Oo, biko zite ego na achọrọ m ya. Ka ọ dị. Kwanụ magụ ọzọ na ha akpọ kịta anụma. Ọ bụ na mmekọta nweta high chief. Ihe m ga-amị nwoke a. M ga-amị ya ka ọ kpọọ m siri anụ. Mana gift nwa. Gift. Wee na-eji nwoke a na-eji ka nwa mụrụ ọfụ. Mana ama bụ Nneka. Ofu mbọsị. M ga-ejiderịrị nwoke anụma. Ụlọ mmụ. Chekwa m ofu mụgụ na ha kpọọ ọzọ kịta ya hapụ ụgwọ. Stivo, ama na nwoke nke a bụta ụgwọ. Nke ọma m. Hello, Stivo, nwoke ọma. Kekwana ka ime? Na owu saga m ebe ahụ, ọ saga m bad. Onye? Chief, buat kan nam dena. Ifo ya nas. Chief, ọrụ maka okwu ahụ ị bịara gwa m nke izizi bịara. Ọ gara bakwa. Na check kọwara m nọ n'otu anyị ebe chọrọ ego ama nnọọ ego mere eji dị otu ahụ abịakwa na ime nwere ụdị ego ya batakwaghị aka ịchakarị otu anyị dị ada ọkwara ihe nji ọ na nwere ihe ọzọ. Chief, ihe masịrị m nkịta otu ahụ nọ bụ aṅụrị ka kwesịrị ịbụ ihe mmadụ na-abụọ ga-enye onwe ha. O kwesịghị isi n'aka ofu onye. Ihe bụrụ na aṅụrị ahụ nke m amara m ya enyenwu m. Mụ nwa awụ ada enweghị ike inyekwara gị ya. Mgbe ahụ obi a ga-adị gị mma. N'uche gị ọkwa n'uche gị ada onwe ya na-enwe ya ana nwere ike ijide ego obi ewu ka enweghị ị chọrọ ime inwe ike mee oge eziokwu nke a bụ na amamuche gị uche aka m uche nke m Chief, wewele gị na nka gwa gị na gị na ụmụnne gị ahụ unu enwere uche. ị kwesịghị inwe mpịakọ nke bụ eziokwu dị na ya bụ na
ihe nji nwee mmasị ebe nọ okwu bụ na ọ na-amasị m imekọ ihe mụ na ndị na-egwu gbọba na-emekọ ihe maka na ị na-ekwu nke gị ụwa ọ ya amasị m iji mmiri ọdụ nwaanyị nke m ga-eji ya eje nara akara gị onye chi gị onye biko bịa lawa bịa lawa biko chi bịa lawa m ga-akwụwa na mbụ n'ekwentị gwa anyị ma dị ebe anyị na-ewu iji na-egwu egwu ka m bịa jee mee ya wetu obi ọ gbara ka mmiri ọkụ ele ka isi eme ọbịa hello Nnamdi agara m nsọ na m eruo n'ebe nne kedu ihe anyị akpọ ihe nke a biko Oh, the money. You want the money? Emi ha. Nobody ga gị ka na-agụ ọnụ. Nwoke ọma. Biko wene o ma ka ya fukwa o. Olu echi. Mabịa. Ma gbọ gị na-egbe igbe o. Ka ọ dị. Batao. Asawa. Baby ọkụ. Nwa. Hey. Nwa chapụ. Oh. Take na kwa nne. Iko na bia ngotere. Baby ọkụ. Nwa chapụ. Na bomu ya. Hey. Onye ọfa mụ nke anyị nke taa. Nne ya kwa fun kwa ezu na bomu ya Steve. Oche kwa no wete galo. Uwe jiri nwa ya hapia gairo. Hey. Nneka. Nneka. Ihe wele kwa ya nwayo maka gị na ndị mugugu ahụ. Okwu na nga warawara. Anya na-aga warawara n'ile ya. Ada, ozugbo. Ifu nkịta anọ m n'obi ọma. Chọọ m iwe. Na ihe gwa gị. N'ihe a ka iri biko ka anyị pụọ. Ka gbasa ga kwachago m. Iko na ihe a na-eme ka ka anyị ṅụọ. Hey! Eri ọkụ. Ana m abịa. Na-eme ọsịsọ biko. Ọ ga-adị ọkwa. Biko ka ọ na-abụ. Hello? Ndewo Chief. Kedu ka isi nweta nọmba m? O nwere ihe mma eche n'okwu a. Agwabugo m gị mba. Aka m kwụsịrị ike ebe m kwụrụ.
Chief, onwe ihe dịka isi ike n'okwu a. Ana onwe ihe nna-achọ igosi gị. Akwachogo m gị ihe m chọrọ ịgwa gị. Ihe anyị na-ayọ m awụ ihe ga-eme eme. Enwe m ike ya. Chief, asị m enwe m ike ya. Ụmụ nwoke. Ama na achọrọ m ịfụ gị. Mana chere ka anyị si wee kpanụ biko. Ha, mba, abịakwana biko abịala. Ịma dede m na-abịa ọrụ akpọ m oge ọ na-abịa. Ana achọghị m ka ọ fụ gị n'ụlọ a. Biko n'ụlọ enweghị iwe. Ama na ịchọkwanụ m. Mụ achọkwunu gị. Mana chere ka anyị si wee kwuo nna. Nwa m. Anụgo m. Akwụkwọ m gị n'anya. Ka ọ dị. Nneka, kedu onye gị nwoke dị fa? Onye nwoke kwa. Nne nwanụ chekwa na mfụ ya n'anya. Nneka. Kembosi ga-akwụsị ibi ụdị ka ndụ anyị na-ebi. Kembosi ga-ebu ezigbo ndụ chọta nnọọ nwoke gị na ya ga na-adị na mma n'onwe unu. Bili na aṅụrị. Bili na udo na aṅụrị. Ada, onwe ihe nka na-achọ. Maka afụbe m nwoke ọdịm n'obi. Achọkwara m ibi ndụ m, bisie ndụ m ike. Ọgwụ m ihe ị na-akọ. Welekwa ya nwayọọ. Ana m ewebi ya n'ike. Ana m ewe ya nwayọọ. Afụbe m nwoke ahụ, obi m chọ. Ị ga na ebe a kacha nka, ị ka na-achọ n'ike. Ka obi gị chọ. Ije dị n'ọnwụ ndidi. Mana ihe menụ bụ na ya bụ nwatakịrị Nnamdi chọrọ ịnụ. Nwa nwa abụrụ nwa Nnamdi kwesịrị ịnụ. Okwe na aghọta. So onwe bịa chechasị ka ihe ya eme. Nwesị na mma akpọ gị. Ka m kpọọ gị ka ị bịa ka inyelụ m aka. Inyelụ m aka ka anyị nwee ike. Maka na nchọ ka onye ọbụla malụ. Ka ụwa malụ na nwa anwa abụrụ ụdị nwa Nnamdi kwesịrị ịnụ. Ịghọtago? Maka na ịma na mma alụrụ ihe nwere ike ime. Mgbe sị ka m kpọkene gị ka ị bịa ka anyị nwee ike wee tapịa wee malụ ka anyị esi wee mee. Ka ya bụ nwa ka ọ dịwegodo iru. Nwaanyị ọma ka ụlọ nsogbu. Ịma m ọfụma na ịma ife m pụrụ eme. Anwụnwa na-eme ife siri ike ọ dị mfe. Tụpụrụ nkịta ọkpụ n'iro rapụzi ọgụ ya na ndị mmụọ. O ji ego eme mkpatụ. Nwatakịrị ji ego achọ okwu. Amalụ m ihe ị nwere ike ime. Mba, echere m na ụmụ onye ma. Ada. Ugo kilo ụmụ nwaanyị. Lee ka nwagodo gị. Ị ga-ebu ụzọ kwe m nkwa na ị ga-akwara m. Nnamdi ịma m. Onye mbụ. Mba, ọwụ nke mma onye egwu. Ya na ịma na ị ga-akwara m ugwu. Ga-egwa m ka m chụọ onye ọzọ mụ na ya ga-eso aga. Nnamdi nsogbu adịrọ Nnamdi. Mana Nnamdi ụmụ nwaanyị jụrụ ebe. Nnamdi ụmụ nwaanyị mara mma. Chineke. Mena gị ga-aga. Ọkụ eme gị isi na ọ na-ara gị ahụ ịchọta nwaanyị gị ga anụ. Lee ụmụ nwaanyị ị na-ekwu maka Abigail. Kịta ị na-ekwu maka ụmụ nwaanyị ka m soro gị gaa. Na Nnamdi gị ị ga-aghọta nwanne. Nwanne m ngwa were ya. Ka m zuo ike. Ije dị
ka ndị nụrụ anụ na-ebe ka ndị anụ gị na-akwa ije dị n'ọnwụ ndidi ije dị n'ọnwụ ndidi ije dị n'ọnwụ ndidi Adamma n'ibu nke m ife ga-atọgbela m dali Adamma ọmụ masarụ biko bịa tie nu m obi Adamma ị na-egbu m ka mmanya ya mere nji bịa ka anyị lụọ nwata ka agbakala m isi efuela m ije dị n'ọnwụ ndidi ije dị n'ọnwụ ndidi ije dị n'ọnwụ ndidi obi m Nnamdị ọkwa mịọrọ gị ayọ mezianụ ka ịlụzi anụmanụ ọkwa isi na ịhụrụ m n'anya mana gịnị jizi nkịta ọnwụ